ndị ikwu, ndị ibe, ndị enyi na ụmụnne na ụmụnna unu anọdụla anyị. Ọ bụ mbụ Maazị Osita Adịmma Akụdịnobi, onye nkụzi asụsụ na omenala Igbo, ka unu ya nọ n'ụbọchị taa n'ọgbakọ nke anyị taa. Ama m na niile tetara n'elu akwa ndina ya dị iche iche na ndụ na ahụ isi ike. Ọ bụrụ otu ahụ, ka otuto na nsọpụrụ na ọjịja mma dịrị Chineke anyị bụ onye kere ụwa ma biri n'eluigwe, n'aha Jizọs bụ onye nwe anyị, amen. Ọ dịghị mfe ịnọ n'ala ndị dị ndụ. Ebe ọ bụ na anyị nọ n'ala ndị dị ndụ, anyị bụ ndị ihe ọma mere, anyị kwesịrị ikele Chineke. A sịkwarị na o nwere nsogbu anyị nwere, agaghị igbochi anyị ikele Chineke n'otu aka. Ihe anyị ga-ekwu n'ụbọchị taa n'ọgbakọ anyị bụ ihe a na-akpọ ịwa akwa. Ịwa akwa, ọtụtụ ndị mmadụ na-anụ maka ya mana ha amaghị ihe ọ bụ. Ụfọdụ agabe obodo ndị na-eme ya n'ala Igbo wee hụ ya ka o si aga maọbụ ka o si dịrị. Ọ bụ sọsọ na ntị. Ebe ụfọdụ kwana anụbeghị ya anụ, nke mbụ ya fọkwa ịhụ ya anya. Mana aga m akọwara anyị n'ụbọchị taa n'ọgbakọ anyị ihe ịwa akwa pụtara nakwa obodo ndị na-eme ya n'ala Igbo. Ịwa akwa bụ oke nnọkọ maọbụ omenala Igbo maọbụ mmemme Igbo dị oke ọnụ ahịa, nke a na-ebute aṅụrị ụbọchị a na-eme ya. Mana ọ bụghị ọtụtụ obodo dị n'ala Igbo na-eme ya. Abịa n'obodo ndị dịgasị n'ala Igbo, sọsọ Ihitte, Uboma, Obowo, Ehime, Mbano na Ahiazu Mbaise bụ ndị na-eme ya bụ emume a na-akpọ ịwa akwa. Nke Ahiazu Mbaise, ihe mere Ahiazu Mbaise ji na-eme ya bụ na o nwere otu obodo nọ n'ime Ahiazu Mbaise a na-akpọ Ogbor Afoukwu. Obodo ahụ nọdebere obodo a na-akpọ Etiti ụmụ eze egwu, nke nọdebere obodo a na-akpọ Etiti. Etiti ahụ nọkwa n'ime Obowo. Ọhịa mere obodo ahụ ji soro ndị Obowo, Ihitte, Uboma na Ehime, Mbano na-eme ya bụ emume ịwa akwa. Abịa n'Obowo, Obowo nwere obodo 14 nọ n'ime ya. N'ime obodo 14 a, o nwere obodo 4 na-ebu ụzọ na-emekarị ya bụ ịwa akwa. Ha na-emekata ya ọnụ n'otu afọ. Obodo 4 a bụ obodo dịka Ụmụariam, Alaike, Amauzi na Avụtụ. Obodo 4 a na-ebu ụzọ eme emume ịwa akwa. Ha na-emekọ ya n'ime otu afọ tupu obodo 10 nke ọzọ fọrọ afọ esochie ha azụ na emume a. Gịnị na-ebutekwa emume a? Ihe na-akpata emume a bụ ihe a na-akpọ otu ebiri, nke ndị bekee na-akpọ age grade. Otu ebiri ahụ abụghị onye topụta ọbanye. Ya mere ha ji wee nwee ihe ga-eme onye gabiga ya, onye ahụ abụrụ onye kwesịrị ịbanye n'otu ebiri nke ndị ọgbọ ya. Ọ ebe ahụ ka ịwa akwa si wepụta. Ịwa akwa ọ dịla anya rịị ọ malitere mana n'ime obodo a na-akpọ Obowo. Ọ bụ obodo ya malitere, mana ndị Obowo agaghị akọwali mgbe ya bụ emume malitere. Mana ọtụtụ ndị obodo ọzọ gbara ha gburugburu so ha na-eme ya. Mana ndị bụ isi sekpụ ntị na ya bụ ịwa akwa bụ obodo a na-akpọ Obowo. Emume ha siri ike o. Otu ugboro ka m gara aga ahụ ya, maka na afọrọ m ntutu taa sị na aga m amarịrị ihe a na-akpọ ịwa akwa ka o si aga, maka anụ na ọtụtụ ndị enyi m ndị isi obodo ahụ si Imo State na-eme ya, ka ha si ekwu okwu maka ya. Nsị na aga m agbarịrị mbọ mgbe ọ bụla m batara ka m ruo wee were anya mgbe hụ, maka na ọwụ aka ruo ewere anya ahụ ya wụ n'okwu emere ndaba. Dịka si kọwara unu, tupu mmadụ abanye n'otu ebiri nke ndị bekee na-akpọ age grade, onye ahụ ga-aga usoro a na-akpọ ịwa akwa. N'usoro ahụ a na-akpọ ịwa akwa, a na-eme ya afọ atọ. Ha eji emekwenye ya afọ atọ bụ
ịmara ọtụtụ ezinụlọ n'ala Igbo maọbụ n'obodo anyị bụ Naịjirịa, ha mụọ nwa ahụ na-anọ afọ 3 tupu atụwa ime onye nke ọzọ ga-esochi ya azụ. Ya mere ha ji eme ya, maka a na-enwe otu abịa n'obodo, a na-enwe otu ebiri. Ọtụtụ ala Igbo na-enwe otu ebiri, mana ndị na-akọrọ unu ihe gbasara ya ugbu a bụ ndị Obowo, Ihitte Uboma, Ehime Mbano na Ahiazu Mbaise. Ọ ya bụ ndị na-akọrọ unu maka ha na ihe gbasara Iwa Akwa, bụkwa ndị na-eme ya na Imo State ma n'obodo Naịjirịa niile. Mgbe mmadụ tozuru okorobịa, nwetala ihe nweta, ọ naghị aba otu ebiri ibe ya maọbụ ndị ha na ha nọ n'otu afọ, ndị a mụrụ ihe dịka otu afọ na abụmatọ na anọ. Onye ahụ ga-aga biga site na ihe a na-akpọ Iwa Akwa. O mezuoro ha omenala. Ụbọchị o mechara ihe niile o kwesịrị ka o mee, ọ gabigachaa ya, ụbọchị ọ ga-awa akwa ahụ, a ga-ewere ukpo abada dị iche iche waa ya n'ukwu. Ukpo ya maọbụ abada a ga na-akpụ n'ala dịka ọdụ agwọ maọbụ ọdụ eke. Ndị ezinụlọ onye ahụ ga-apịa ụbọchị ahụ, ka ụbọchị ahụ ụbọchị oriri na ọṅụṅụ. Ha ga-ezikwa ọtụtụ ndị enyi ha bụ ndị mba ọzọkwa, eleghị anya ndị na-abụghị ndị n'ala Igbo ga-abịa emume ahụ. Ụbọchị ihe a ga-ebiri ọkụ, ndị mmadụ ga-abịa awacha onye ahụ akwa. Ọ ya dịka okwu aha ahụ si bụrụ Iwa Akwa. Ejicha onye ahụ ọgọdọ ahụ akwa ahụ, jikechaa ya, were opi kpunye ya n'ọnụ, ọ ga na-afụ. A na-eso ya. Ndị ga-eso ya n'azụ bụ ndị otu ebiri ha nwa na-achọ iso. Otu ebiri nke ha ndị ha na-achọ iso bụ ndị ga na-anọ ha n'azụ ya, gagide kwụrụ. Ofu onye maọbụ mmadụ abụọ karịa ebulie ya, tụkwasị ya n'ubu, na-ebugharị ya. A na-aga n'ime ahịa kacha ahịa niile, ebe ahụ ka a na-aga. Ụbọchị ahịa ga na-azụ, ebe ahụ ka a na-ebu onye ahụ aga. Onye ọbụla eburu ego ebe ahụ etozuole ha eji nwoke eme. Onye na-emebeghị agwabeghị akwa n'obodo ndị ahụ kwesịrị gị bụ ndị na-eme ya, erubeghị ha eji nwoke eme. Onye ahụ kwana agaghị abanye otu ebiri, maka na ọ gabigacha ihe Iwa Akwa ahụ, emume Iwa Akwa ahụ, okwuwe okwu otu ebiri. O mechaa ya, ya bụ na onye ahụ mmadụ o tozuole ha ejiri mkpa eme. Ndị otu ebiri, mmadụ mechaa Iwa Akwa, ndị otu ebiri bụ dị mkpa n'ime obodo. Ha na-eme ọtụtụ ihe, ha na-enye aka. Ọtụtụ ebe ndị gọọmenti ma gọọmenti etiti maọbụ gọọmenti steeti na-anaghị anya ha na-anaghị eru maọbụ na-achọghị ịrụ ọrụ, ọ bụ ọtụtụ ndị otu ebiri na-eme. Aga m ekwu ihe gbasara otu ebiri ụbọchị ọzọ anyị ga-anọkọ, mana taa asị m ka m kọwara unu ka esi eme emume a na-akpọ ya bụ Iwa Akwa. Akọrọ wee kọọ ya ka o si wee doo m anya. Onye ọbụla obi gwara ya na ma akọtachaghị ya, ma o nwere ụzọ onye a ga-esi tụzie aka, biko onye ahụ nwere onwe ikwu uche ya maọbụ inye ntụziaka ya maọbụ atụmatụ ya. Ana m anabata atụmatụ, ana m anabata ntụziaka. Otu ọbụla isi wee kwuo ya, ana m anabata ya. O nwekwuo na ajụjụ chọrọ ịjụ, biko nwere onwe ịga ebe a na-ede kọmentị, kwuo ihe bụ uche gị. Ọ ga-erute m aka, aga m azaghachikwa gị. Biko, ọ bụ ya bụ ihe nsị ka m kọrọ unu na ọnọkọ mụ na unu n'ụbọchị taa, n'okwu maọbụ isiokwu a na-akpọ Iwa Akwa, nke ndị Imo Steeti na-eme, nke ndị Mbano, Ehime Mbano, Ogbor Afoukwu nke dị na Ahiazu Mbaise na Ụmụariam, Avut, Amuzi na Alike. Ọhanwa na-eme. Ndị obodo ndị ọzọ dị n'ala Igbo anaghị eme. Steeti ndị ọzọ dị n'ala Igbo wepụ Imo Steeti anaghị eme. Ọ bụ emume dị oke ọnụ, ọ bụ emume maọbụ mmemme ekwesịrị ilere. Omenala dị ụtọ ma ọ bụrụ na ọbara mmadụ anaghị abaghị. Omenala dị ụtọ ma ọ bụrụ na anaghị eme achụmachụ na agwụmagwụ na ya. Omenala Igbo ga-adị, ọ ga-adị. Ọ bụ onye ọbụla na-eme ya, ya ewere uche eme ya. Etinyekwana aka n'ihe ọjọọ ka e were mee omenala ahụ. Omenala ọbụla
ihe ọjọọ na-adịghị n'ime ya, anaghị egbu mmadụ, anaghị agba achụ achụ, bụ ezigbo omenala. Otu a ka ọ ga-aha m n'ọnụ n'ụbọchị taa. Ụbọchị nta ka anyị chọọ na Owere nchi ka ọhịa dịwa ka enwe amarị. Ọ ga-adịrị anyị mma na Eke, dịrị anyị mma na Orie, dịrị anyị mma na Afọ, dịkwa anyị mma na Nkwọ. Onye si ihe ọma dị ya mma ya gaa n'ihu, onye si ihe ọma adịghị ya mma ya fọchaa olugbo, ya kụta olugbo, ya fọkwara ya afọ, ya taa ya. Ọ bụghị onye nwere ihe mgbu nke afọ maọbụ ihe ntanta nke afọ. Mba. Otu a ka ọ ha m n'ọnụ. Mee mmadụ ihe a ga-eme mee gị, obi agaghị agbarụ gị. Mmadụ ibe gị n'anya, onye ihe ọma mere, soro ya ṅụrịa, kelee Chineke maka n'ime otu a maọbụ mgbe ị na-eme otu a, Chineke ga-emere gị nke gị. Ya bụ iwu eji ebi ndụ. Ngwanụ ka ọ dịwa n'ụbọchị ọzọ. Daalụnụ.